Ọ dịghị easy, ọ dịghị easy, my brother. Akwa ọkụkọ onwe ebe ọla ịfọrọ ị na-eji si yes a gị nọkwa ya. Onwekwana ebe ọla ndị celebrity ọ ndị egwu hụrụ gị na-agụga ahụ ime ka obodo mara sị ị bịala. Asị m kwuo, gị la celebrities wụ 5 and 6. Ebe ọla ị zọrọ kwụ agaghị eme ọha mara sị aga bịala, and ebe ọbụla ị hụkwara ha, ị ga-recognize lie. Yes, Akwa Ọkụkọ Tiwara Akị n'Ọba, ekwukwe na m sọ ọ dịghị easy. Asị onye na-enye mmadụ ka ọ na-eri akụkọ nne ya. Yeah, that is what na-etikarị gị na my platform here. Ọ dịghị easy. I'm appreciate.